ụmụnne m na ụmụnna m ndewonu unu mana oge akara aka eruola nso maka mmemme ahụ nwanne anyị nwoke onye nke Chineke họpụtara ị na-eme uwe obiọma ma na-akwalitekwa asụsụ nakwa omenala Igbo nke ọ kpọrọ igosipụta omenala Igbo na mba nke a ga-akpọtụ na ụbọchị ụka mgbe ọnwa isii n'ime afọ abụ 2023 ga-agba mkpụrụ ụbọchị 25 na Clondalkin nke dị na Dublin. Ọ ga-abido ịkpọtụ mgbe ọ ga-akụ elekere 7 nke uhuruchi. Nke a ga-adịkwa egwu. Ihe ndị a ga-egosipụta n'ụbọchị ahụ ha karịrị akarị. Ụmụaka Afro Star Cultural Dance ga-agbara anyị egwu ọdịnala. A ga-enwe egwu ogho, okwu ntabi ire, akụkọ ụwa, akụkọ na egwu, ekere mgba. Ụmụaka ga-enwe ịsọmpi maka asụsụ Igbo nke kachasị nke nwanne anyị nwoke ga-egosipụta anyị egwu ahụ nke o chepụtara ọhụrụ nke isi ya bụ kutu ekere mgba, ya bụ Bring It On. Onye isi oche ga-abụ Chief Felix Okechukwu Obiesie, Oke Lido, Oke Waterford, Oji ọsọ eme mma ya ala ndị otu ya ga-eso wee bịa n'igwe ndị Igbo Union Waterford. Igwe eji ekwekwanụ nke ahụ dị n'aka Eziada Oriakụ Vivian Oji, MC Nwanganga. Ụmụ Igbo biko pụtanụ ebe ọbụla unu nọ ka anyị kwado nwanne anyị nwoke n'ihe ọma nke ọ na-eme ịkwalite omenala na anya chọwa buruzo igwe ọchagha ụmụ Igbo n'ala ndị ka alụbatọ demena ebube dike nke ndị Mbaise Prince Eluka agbaghị dịka mbe nke ndị ụmụ Igbo Chifumika Agụnenye Ugonna second of ụmụna Chief Harrison Nwabekam mpi dike bụ memgbe oji Chief Sonny Williams Apekete one of ụmụnze ihe abụ ndị buru ụzọ ọfụ mgbe anya n'ama